Govano Chukwuma Soludo akpogo konyere ndị Anambra ka anyị fụ nkewapụtara Kadinal ọhụrụ na Anambra steeti bụ onye si Anambra steeti n'abalị 27 nke ọnwa Ọgọst n'otu ụbọchị ahụ emerebere mmemme ọgbụgba afọ 31 nke Anambra ka anyị fụ ya dịka ihe si n'aka nke Chineke danyere adanye. Ngwa ka anyị wetara gị akụkọ a n'uju ya. Govano Soludo kwupụtara nke a ka a na-agba ya ajụjụ ọnụ na St. Peter's Square dị na Vatican City, Rome, ebe ọ nọ n'isi ndị Anambra ndị jere ya bụ emume ebe a nọ wee chie Kadinal Okpalaeke na Rome, wee kọwaa na ya bụ ọkwa nke enyere ya nke dabakwara n'ụbọchị ekepụtara Anambra steeti ma bụrụkwa mbọchị Anambra steeti na-emerube mbọchị ekepụtara ya bụ ihe gosi na aka Chineke dị na ya na o kwesịrị ka ọ bụrụ ihe a na-agaghị eleghara anya. Ọ kpọziri ndị Anambra niile ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ezi ka ha hụ ya dịka ezigbo ngọzi na ụzọ apụrụ isi bugo Anambra steeti n'ogo dị elu. Gọvanọ kọwakwara na Kadinal Okpalaeke bụ naanị ya bụ onye si n'ala Naịjirịa ebe ha dị mmadụ 20 bụ ndị enyere ọkwa Kadinal a, ma kwukwa na ha dị 2 bụ ndị si na mpaghara Afrịka niile wee pụta. Ọ rịọziri ndị Anambra ka ha tinye aka tinye uchu ịhụ na onye ọbụla nyere nkwado iji hụ na Anambra ga-aga n'iru n'ogo dị elu.